dị mkpa ị ga-eleba anya na ị na-achọ ụlọ karịsịa na Naịjirịa. Ka ebu emesịa isi ngakwara mara. Nke mbụ, ụzọ ebe ahụ adịkwa mma. Kedu ka ụzọ ebe ahụ dị? Karịsịa n'oge udu mmiri. Ka ebu ịkpụcha ụlọ ebe ahụ olu n'oge udu mmiri, ọ bụrụ na mmiri na-adọ, nke bụ na ị ga na-achị akpụkpọ gị n'ọkpa na ị chọrọ ịga ọlụ maọbụ ịga ahịa, ichiri akpụkpọ gị n'ọkpa, ịbatabakwa ichiri akpụkpọ gị n'ọkpa. Ya bụ na ụfọdụ oge ị na-anata ọlụ ọbụna mmiri ezoola, ị na-akpọ n'ekwentị na-akpọ ndị enyi gị ka ị mara ebe ị ga-alahụ. Maka gịnị? Mmiri etochie na ebe ị esi wee na-akpụbe gị. Ọ bụ na n'oge dị mma mmadụ ịchọ ụlọ bụ n'oge udu mmiri, ka ị wee mara etu okirikiri ahụ dị, ka ị makwa ka a na-aga ụzọ ahụ aga na mmiri zoo. Maka ọ dịkwa egwu, nkịta mmiri na-ezo, o nwere ebe ị ga-apụta mmiri etojuo, ị ga-eyisisi ife ihe n'ọkpa wee na-egwu mmiri ahụ. Ya pụtara ị ga-asa anya gị mmiri mara ka ụzọ ahụ adịkwa mma. Ka ebu na mmiri zoo, ị na-agba eri enu na ala ebe ị ga-alahụ, mana ị nwekwara ụlọ ebe ị ga-alahụ, ị na-achọ ebe ị ga-aga. Maka gịnị? Maka mmiri etochio n'ebe ahụ, enwee ike gịnị igwu mmiri wee baa ụlọ gị. Na-abụọ, netwọk adịkwa ebe ahụ. Ekwentị bụ ihe mmadụ ji anọrị oge. Ọ bụ na netwọk adịrị ebe a, kedu etu ị ga-esi wee kpọọ mmadụ? Kedu etu ị ga-esi wee chọpụta ihe na-eme n'ụwa? Ọ bụrụ ị chọrọ ịkpọ mmadụ, ị wee pụwa isi ebe gị, ịpụwa n'ezi ije chọọ netwọk ka ị wee megide, ka ị wee kpọọ mmadụ. Ị ga-ajụ ese ka ị maa ka netwọk adị mma ebe ahụ. Netwọk nke iji akpọ mmadụ adị mma ebe ahụ tupu ime gịnị? Tupu ị na-akwata ebe ahụ. Ya pụtara na netwọk dị oke mkpa. Netwọk dị oke mkpa n'ebe ọbụla ị na-akwata. Ka ebiluo, ị gawa jee lia n'elu ebe nwanụ iji weta gịnị? Iweta netwọk. Nke atọ, ọkụ na-adịkwa n'okirikiri ebe ahụ. Oge niile na-asị na ihe na-enye ọkụ emebigo. Ndị ochie ezurugo ihe na-enye ọkụ. Na ebe ahụ ibi a na-enwe nsogbu ọkụ. Ị ga-ajụkwa eze ka ị maa ka o nwere ụgwọ ndị kwapụrụ akwapụ ka ji. Ghara ịbụ ịbata ebe ahụ ịkwụrụ ụgwọ ịghọtaghị isi. Ị ga-ajụ eze ka ị maa ka e nwere ụgwọ ndị nọbụ ebe ahụ jibu outstanding bills. Ghara ide akwụbụ onwe gị n'ụgwọ. Ị ga-ajụ ese ndị agha na-enwekwa ọkụ. Ọ bụrụ ebe ihe abata, ọbụna tupu enye ndị ahụ ọkụ, ọbụna otu ụbọchị n'ọnwa. Ị ga-ajụ ese maka ọ dị mkpa. Ọkụ dị mkpa ebe mmadụ bi. Nke anọ, nwere ezigbo nchekwa n'okirikiri ahụ. Isi na security. Maka na ị chọrọ ịgabi ebe ị achịrị obi n'aka n'ime ndị eri a na-agbasa egbe, a na-ezu ohi na ebe ahụ ị na-akwata. Ihe ajụ ese nke ọma ka ị makwa na ka ebe mmadụ ga-ebi, ka ị makwa ka ebe ngị nwa na-achụ na ga-ebi. Nchekwa dị oke mkpa. Ị chọrọ n'ime abalị ị na-eche, ichiri obi n'aka. Nchekwa dị oke mkpa. Nchekwa dị oke mkpa. Ị ga-ajụ ese ka ị maa ka ha enwere ezigbo nchekwa n'okirikiri ahụ mana ime ebe ahụ ibi. Nke ikpeazụ bụ ụlọ ụka ndị ọgbara ọhụụ adị n'okirikiri ebe ahụ. Ihe ndị a ka gịnị ka ị ga-eleba anya nke ọma. Ihe ise ndị a ka ị ga-eleba anya nke ọma tupu gịnị ị na-akwụ ụgwọ ọbụla. Maka na hapụkwa ndị a na-achọtalụ ndị mmadụ unu a na-akpọ ndị ejenti.
ihe ha chọrọ bụ ego gị. Inye akwa anaghị ego ị mara na nke ahụ okwu ebigo. Ị ga-ejezi eme gịnị? tawazie afụfụ dị na ya. Ya bụ na ị ga-efie ịsa. Ha ya sị gị ha wayasị gị na ebe a dị mma, ụzọ a dị mma, gịnị a na-enwe ọkụ, nsogbu adịrọ, ndị nche na ya. Mana inyekwa ha anaghị ego gị, nke ahụ agwụgo. Ọnya mere na ụfọdụ ndị akwụcha ụgwọ ụlọ na-abụ ofu ọnwa atọ ifu gịnị asị ebe a wee kwapụ. Abụkwana ahụ dị ka ndị ahụ ya eme n'ikpeazụ ngaramara. Fie ise a n'anya tupu ime gịnị ị na-achọta ụlọ ọbụla. Ka ọ dịkwanụ.